Ya ụzọ nke gara Afor-Iro gara ebe zuru ala St. John, left and right akụrụ ya akụ. Ya wee ebe shop m enwebe nsi otu aka nsi ere simenti. Sada na-ezighị na ebe nke ndị be ọnya. Here we ime Afor-Iro, the men Afor-Iro. Here we ime. Here we team Afor-Iro. Here we ime Afor-Iro. Taka Afor-Iro original. Akrigwe. Taka original. Taka ime Afor-Iro. Here we usagoro oboduku. Usagoro oboduku ta wa Afor-Iro. Here we left and right. Usagoro oboduku. Agam. Good afternoon. I'm a video for. Yeah, on the Okada. Le. Good afternoon. I don't know. Yeah, also gonna buy. Yeah, also gonna buy cuts. Yeah, park Afor-Iro. Akada left and right. Ya ụzọ gara mbugo court ọ gwụrụ agwụ ndị aka gwụrụ ebe ọ tara aka na-akụbe ya ụzọ gara be anyị ụmụagọ akụbe ya ọ ka bịara nnyaa wee tụọ aka sị a ga-akịrị ebe a ya wee ebe ọgba akwụ ụzọ gara obodo ukwu left and right.